that. The next thing anyị nụzikwa, anyị amakwa na onye nke drive n'akụkụ anyị na onye nke ahụ bụkwa a navy officer. Ịma na yanga go dey sleep, trouble go wake am. Otu anụ aka ya bụ nwata nwoke si wee banye na nsogbu like this, like anọgodu n'iru m enyegodi ụla sala asa ịbụọ, like two, abụrụ ndị oyibo asị gị two resounding slaps, in fact two resounding dirty slap. Because the woman bịa na-evidiozi gị, kama ihe aka nkwado iwere aka kutuo fonu ya, aka chisue kpọọ anya bụ nwoke ọkụ. Ọ marọzi na onye nọ na-akụ bịakwara ịgbafe onye navy, not just a soldier, a naval officer. A na-ekwukwe as if nke aha dịrị, and the navy officer na-agwa gị okwu na-asị gị what is it, calm down. Ị bịazie emezie the navy officer ignore ka ịbanyezie keke gị, ịbanyezie keke muvuo ịkpụchalụkwa anya bụ nwaanyị na nwotie. Hey! Mgbe a ka a dozieli ya dọtiti ya ewọla. Ihe nọ na-akụ na-asị ya, ifugo ka isi kpatara onwe gị nsogbu, ifugo ka isi butere onwe gị nnọọ trọbụl na-efifi ọcha na-aba, ibutere onwe gị nsogbu from nowhere. A na-eji gị since before onye navy officer abata, a na-eji ya. Nwaanyị chọọ ịpụ ịkụ aka n'elu moto ya, driver mgbe aka driver dị woman ji elu tupuzie sef si ya na onwezi ebe o ji keke ya aga. Ka a na-ekwuzi the navy officer mago na-asị correct onye nchekwado obodo ka ọ mara ife na-eme. Anyị nwa na onwe anyị bụ civilians elitugo nna ozugbo, ọ dịka a na-adị ejidete. The next thing ịnụzi bụ the woman etubi ya n'ọha nwa bụ these killers a na-enwe n'Enugu, n'ọfa nwa bụ these kidnappers. Because ị na omume that boy, omume ya dị so ijiri ọchịchị, ijiri ego, iru gị adịrọ mma. Like I don't understand. Kama ị ga-eji aka gị nnọọ kwa iru onwe gị ugwu jee jeeli, banye moto gị, banye keke gị, chelu ka onye nwe moto, onye a na-anyakwa as driver sorry, as madam pụọ, or a turn or chọọ wee space dị, ị decide ya na ị ga-cause trouble daddy. Amacha anya ole aha sị the man sị na mmend gị. Mba, ọ bụrụ dị mend nke ọ gwara ọsụnọ beki na o nwere ụdị soft touch ya, dịka na onye ya soft touch ya na arụ ya ga-emend something like that. And amazie ya bụ nwoke were ọ na-ajụzi ka ife mme, onwe ife mme. Mgbe a na-eji gị marọ, nwaanyị achọkwa ịkụ aka n'elu moto ya, anaghị ejikwa gị ị chọrọ ịnya keke gị nyapụ ikpochakwa the same woman. Mgbe nke eji wenyezie ego ụra ịbụ asara asa, gwa na onwe gị na-ajụzi o nwere ife ime uncle community four offenses apart from the fact na ị nwere respect for elders. Committee 4 offenses. Anyị agụnyere gị lack of respect, onye azụ ha. Because like this now, ọ bụ na because omume ahụ dịkwa shady, o nwekadi omume dị before ịmara ya ada nwe ike na otu anaghị ya na-enwe issue, otu a na-enwe issue kịta nọ, o nwere ike anyị amarozi ndị bụ ndị. Even yesterday mụ na my friend ịmago ka anyị pụta from ebe anyị ba, ifu moto paaki chie mmadụ n'ụzọ, moto paaki chie. My friend na-adụzi azụ ị na-adụ azụ ka ị kwesịrị isu onye a na-agasi ike because obodo adịrọzi mma kịta. That is a very wrong parking. Na parking nke ọjị ya, a na-ekwu na obodo adịrọ mma na ụdị parking ahụ parking ọ ga-awụ ya paaki izada na agbawara onye ahụ egbe, ọ bụrụ onye ezitere ezite ka assassinate the person ọ na-ekidnap the person. So ụdị ife enwebego m, my brain asịbago m survival instinct na-abịabago ke na-asị kedu ife ị na-adụ ụra azụ na azụ a ka a na-achọ edo bifo mara ya sọrọ nda gị ife karịa ozu ọ na-akwụsị ikpochelu ha na-agasi. Meanwhile ọkwa ndị jos paaki yala onwe ha ka ha drọpụọ onye nọ n'iru moto, but ihe ọ wrong parking. Obodo adịrọzi mma. Then onye nke a kịta zielu okwu na ụka gabara onwe gị ise mba ịtụtuo fonu nke nwaanyị kpochaa ya kụọ aka n'elu moto ya disrespect ya ofense nọ before mmadụ etubi ya kidnapper killer n'onye ahụ n'ọfa nwa na-emebi obodo. And enwe ike na ejezie because anyị eje station, anyị ejeriri station ozugbo na onwe m na-agbakwu ka nje ebe m na-eje na ka m meetie up echerozi mara
the navy officers si arapụkwana ya ka o megodu call ka a bịa burugodu di otu a ka onye a shiri ebutere onwe ya problem from nowhere. Nya nsogbu nọ na-alarụrụ onwe ụlọ anọ just nọ jiri aka eje kulite the thing from nowhere. As if that one adịrọ enough o. Ogwe ebe ọzọ ofu tata ọ ka ngakwa somewhere around ka efu na-akpịa Gariki. Hmm. Driver bụ na ya driver bụ na ya ofe mara ofu nwata agbọghọbịa n'ụzọ amago ndị gị ala mara m na fon ka ọ na-apị ka ọ gai ka ọ na-eme amara m nke ọ na-eme mana ịmagonu ọ na-eje ije gai n'ụzọ ebe o kwesịrị agasi ike fe mara ya draiva akọgwa gị o nwere ọnụ a na-akọ nwaanyị ọkọrọ ọ nọzi na-akwụ na-asịzi ya ọga ọkwesịghị onye a nọ n'ọma ncha n'ụzọ na ịchọ ka igbuo ya kedụzie all these other ones ị na-akọzi ọnụ na ka ebe osi ọ sị na nna asọpọtụ ihe ọjọọ dịkwanụ n'anya mana afụkwanụ na nsị a isigo nwa mmadụ ihe na-apụta n'ụzọ ịchọ ka m gbuo gị wee na-ebu ịmagolu na unu bụ ndị draiva unu ege m ntụ mkpụ maka usi akọ na ya ọnụ na ọnụ na-aka anyị dị ọnụ na-adị emedela ya ebere ma ndị dị inosent ma ndị adịrị onye ọbụla bụ gịnị bụ ofu ife. So tata dị hot. The issue is that na sọsọ ebe a ka m makwa ome ama m na o mee many other places and ihe ga-ebulite bụ gịnị ka anyị dị very careful. Ka anyị dị very careful because at the end of the day ị mara onye nọ n'akụ ebe ị na-achọ imeki trouble. Onye aka na ndị vileji ya na-akụrụ ya egbe ọ na-ahụ ya gbangi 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 gba ọ na-agbụ ya ọ gbagide gịnị ya gbabanye onwe ya na nsogbu ịpụtagodo ebe a nkịta na o nwere ike ka ọ laruo di ya because ndị nwere obiọma ịka ndị na the navy ọsọ na ọchọ ime ignore pụọ mgbe ahụ ọ chọziri ime ignore pụọ ka moto sugo wee gadozie ya n'ukwu wee sị ngwa ya litute na ọ na-agwụ okwu ọgbụ ya nkịtị na ọmakwa onye ọ bụ ife anyị ka na-ekwu ka onye bụ pam pam two times men digodo ya face ozugbo. Anyị ga-adị very careful. Anyị ga-adị very careful ka anyị hapụ ịbụ na anyị nọrọ nnọọ jee kpọlite problem ebe ọ nọ na-alalụrụ onwe ya ụla relax ya uche anyị dị ya and then na-echetazi ka mepee phone line ka gwanụ m ife melụ ndị draiva ji akọ ụmụ nwaanyị ụmụ nwaanyị na-akọ nji nwee ike ifu nwoke nwaanyị nwoke draiva fụ nwoke na-akọ na maybe absent mindedness ọ na-estrodu n'ụzọ na-across main road ọ mara na moto na ji speed abịa ihe ga-anụ draiva ga-ekwu onye ma ebe uche ya dị kedu ife ọ na-eche nwaanyị o dowe n'ụlọ ka ọ na-eche nri ọ ga-enye ndị bịa mana ọ bụkwa na alụ nwaanyị o nwere ife adị akpọfu anyị so ka anyị mara ife mere o ji dị otu ahụ mana mgbe nna chetara azụ cheta na ị nọ na Volt 104.3 FM afọ Mbanti Chinazi na-ege Odenigbo ebe anyị na-awụsa arụ akpa nkata were asụsụ anyị dissect ya okwu nji maka ya wee bịa n'ụbọchị nke taa and ife ọbụla anyị na-eme mata amata dat n'otu aka ọ dị ndụ eme gịnị ọ ga-adị mma ụwa bụ emeta mma mana ị ga na-anwụ ike gị anyị na-ekpe ka ọzọ hapụ ime ka ọzọ hapụ ime nke ọbụla ga-eme ya bụrụ ife ọma aga na ebe ọbụla baby don't cry ife nji achị don't cry bụ ọ bụrụ ịbanye na nsogbu taa don't cry ọ ga-adịcha mma ọ na-anya ka o ji abụ sometimes si na o nwee ife ọ ga-arụ ya ọchị ime isepụ aka gị wepụ ya wepụ onwe gị n'ọnọdụ ahụ ịghọtago just hapụ okwu nwere ife ejiri ya ata nri ejiri ya esi ofe ọ dịghị akpata ego kama o ya ewepụ gị ego ewepụ n'akpa sef so ka anyị dị very careful nwere ife ome n'isi ka ị na ije ata anụ na-ata echi bụ nta na-anacheta azụ aga n'ebe ọbụla ọ bụrụ na ị chọrọ ịga somewhere buru redio gị na-aga mana buru oche gị nọdebe nso maka na nna ya ka anyị kpaa ya bụ nkata because mụ na onwe m ọ dị fascinating how drivers can easily tell us the story of ọkwa ha kọchala ya ha ga-eji ike ọnụ gwa anyị the story of our lives mana agara ebe ọbụla m na-anacheta azụ ndewo.
Baby, don't cry, cry, don't cry, baby, don't cry. I see. As well for the quality I dey pack. I find it. Yes. I'm gonna need to get them. I tried using this stuff. Didn't end up doing anything. I've done like 5 stories Okay. already. At some point, I was wondering. I said, "This my tab is becoming useless. It's only streaming can be an age." I mean, what is this thing about this guy collecting number 10 for Barcelona? Okay. I the new contract. Which club was he before? It was in Barcelona now, but it was very number 19. Okay. Messi's old jersey number. Who's the oldest now? Messi. Okay.
That And 10, right? Is mm, Messi. he was using 19, Messi's Eh, former jersey. okay. They now moved him to To 10 10. now. Because he renewed his The contract. contract. The person that was wearing that 10, they sold the person. They Okay. moved him to the 10. Exactly. Something. I mean, Yes. Okay, but it's not a must when you renew your contract with the same club. It's not a must that they will change your no, it's number. not a must. They just wanted to make a statement. No, no. So number one, that number 9 is a striker. That 10 is a striker, right? So that the for you to carry all these things. You ready? The dead city till the dead. Broadband penetration as well. Na suya na agbo na Igbo. Which kind of problem is this? This was really messed up. Stakeholders following in federal government hails hosting of July 5th as Ijo Day. Sending us US CNN celebrate is Ijo Day. Mm.